obu yusoma ya lụrụ nwene m. So ọ lụrụ nwene m na o were ọgọ m, and there is a saying in Igbo people said ọgọ wuche onye. So na nwene ha kala m ngalaba, the ngalaba na azela m that side. So maybe onwe he nwere ike for ya na aso chobem me ogbo aso freely be ham na ebe makala ni ọgọ m be protect lam no matter how the crime nze. So bu create the same thing he ọgọ m ya bia ha call my own side kwa ne ya ni ha ka na ọgọ meka e biala ndetu as much as ogbule madu. So hema ka ga bụ IGBO odi usoma ni ye ikwere IGBO 2. So ụmụ Igbo ndị ọma, ụmụ Igbo ndị njem ọnụ, ụmụ Igbo ndị nji aha ha aga mba. Ọ ezigbote nwanne unu nwoke wu Chukwuemeka, onye nke na-ahụ maka Unified Igbos Now na Nnamen TV. Anọ m ute ezigbo nwanne m nwoke onye Ikwere Anụmeka diale madu. Ele nke na-eme. Ngwa agụmasụ ihe a naanị Ikwere nke m ji mụta. Kene were ahụghị. Enwa m bụ Victor Ekwueme. Victor Ekwueme, biko kọwara ụmụ Igbo ndị na-ele anyị, ndị na-esonye na ihe a na-eme, onye be ewu. Nwe nwa Rivers State, nwa afọ, because Igbo na Ikwere wụkwa ofu ihe a, but just that some of us I na-ekwete that I ncha wo the same. Nke ebe onye ewu na Rivers State. Onye Elele Okenyale. Okay, na local government on inside Ikwere local government. Okay, Ikwere local government. Oui. Okay. Ima ihe asị arụ ala gbafọ ya wụrụ gịnị? Omenala. Okay. Ihe nọ na etiti ndị Ikwere na ụmụnne ha ndị nke ọzọ, maka na nna arifai mụ onye Ikwere nwere every right isi na ọwụ onye Igbo. Anyị na-aghọta mụ akwa na ndị ọzọ nwere right isi na onye Ikwere wụ onye Igbo n'ihi na e nwere ihe ejiri mara eji ama ndị Igbo onye Ikwere ahụ nwere na-emekwenu ihe dịka asụsụ, ejiji, nri na otu okpukperechi, ma otu ihe a na-eme ebe a ka a na-eme ebe ndị nke ọzọ na ihe. So ihe ndị a ka anyị ji wee pụtazie sị mba, anyị nwawo ndị ntorobịa, anyị nwee apụtala na ọchịchị adịzikwa ndị nna n'aka. A sị na ike na-ala ala ahụ na-alatawo na onye itogide ga-egawe ụta ihe ahụ iji n'aka gị nyefee ya nwa gị, nke ndị ọcha kpọrọ baton. You pass the baton of leadership, of rulership, of anything to onye nke tọrọ ma onye nke mụrụ. What are we? Kedu ihe anyị na-enye ụmụ anyị ndị na-eto eto? Anyị na-enye ha ịkpa oke, anyị na-agwa ha na ha kwuru n'ụzọ eziokwu kwa n'okwu ashị. Ihe jikọtara onye Ikwere na ụmụnne ha ndị Igbo, maka na ime Igbo ahụ mụa m sị na agụmasụ Central Igbo amụla gị na-asụ na ihe m ga-asụ asụsụ nke ihe a na Owere. Nwere ike ego ọ gara gị ahụ ịnụcha. Nwere ndị ewu ndị Nsụka. Ihe ndị a ka anyị pụtara na aka anyị na-ekwu, so that ụmụnne anyị ndị na-ele anyị, ndị na-esonye na ihe a ga-aghọta n'ezie na ndị ebiliele ịhazigharị ihe isi. Arụrụ ala ahụ wụrụla omenala, anyị ga-emebie mee ka ụmụazị a na-amụ ugbu a mara na ha ga-ahụta onye Owere ma ọ bụ onye Nsụka ma ọ bụ onye Ọnịcha ma ọ bụ onye Ọka asị onye ọzọ. Kedu ihe ị nwere ike ikwu maka ihe? Ihe m chọpụtara about Ikwere and Igbo bụ na I will the same, just like, but also some people find it difficult to say if we do things in common, just like my own side now. Only ha na-akpọ ihe ozuzu ahụ all times of Nyam festival, and it's coming up like this now. Kedu mgbe na-eme? Kedu mgbe na-ebido? Oh, this ending
Okay, ending of this month. I know. Okay. Okay. So okay, lead it to next month. Okay. Again. After then, the reach hana the Gina. Then anybody can buy yam freely and eat. Okay. Without that. And that period I used to shut down Ekwagare to go to farm and all the rest. You stay indoor. Okay. You can visit your brother and drink in his house and whatever freely without no minding. That period I don't know. So I believe we are one. Just like him in an election period. Or when I vote to I for that you when you boy when you crepoa mba. Iga to vote to then I also go my ngwa le abịa na ihe vote a ịma na Lagos o nwere ihe buru ibu mere ndị na-adịghị mma ka ọ mere mana ana m ajụ si mgbe aha a na-asị ndị Igbo ọmọ Igbo no vote no allow ọmọ Igbo make you vote o nwere mgbe a pụtara hapụ onye Ikwere sị Ikwere man no be Igbo man and go vote how grind together we do and Ikwere how grind together for the fact ni we Ikwere ubi nyamre ubi ọmọ Igbo. Okay, ngwale ịma ụfọdụ ndị ga na-echekwa ma iwukwa because otu isi asụ Igbo nzugbe ka mụa ị na-asụ Igbo nzugbe ihe mere m ji asụ Igbo nzugbe a wo na-etoro m n'Aba elebitoro mụ atụrụ na Port Harcourt ya ebe bisho mụta Igbo nzugbe but just that all the whole my friends mmege enyi right from which ndị na-asụ Igbo nzugbe na Amide ụcha ndị Igbo. So but meanwhile my grandmother onye Igbo Olu precisely umuzike Olu. So I na-agakwara asa. Okay, ngwa ihe nọ nga ahụ aga m achọ ma onwe m aga m agbalịsi ike sụma otu anyị esi asụ na nga anyị so that ndị ka elege ga-amasị ọwụ ma onwe m outside Igbo nzugbe ọ rịkwa nke m asụ bụkwanụ otu n'ime ihe Igbo so onwe gị ga-asụ ma Ikwere ugbo chụta ugbo sụmụ Ikwere ndị legekwe n'anya elege anụma hemaka ga-abụ gburugburu anyị bụ otu both Yusoma na Ikwere amina bụ Ikwere gburugburu anyị bụ otu because and I like when mbonzi now last month ọ bụ Yusoma ya lụrụ nwene m so ọ lụrụ nwene m na ọ wọla ọgọm and there is a saying Igbo people said ọgọ wuche onye so na nwene ha kala m ngalaba na azela m that side so maybe onwe he nwere ike for ya na aso chobem me ogbo aso freely beham na ebe makala ni ọgọm be protect lam no matter how the crime nze so ọ bụkere the same thing he ọgọm na ya bịa ha call my own side kwa ne ya ni hakati na ogo meka ebiala ndetu as much as ogbule madu so hemaka ga-abụ anyị bụ otu bodi Usoma ni ye Ikwere anyị bụ otu so kai I fear go now ọchịchị a kai try me so that ọchịchị a na-abụ nene nye ka aba makala ha na so fast no Usoma ide bụ Ikwere oyo nye na ya ka oza ka anyị bịa together ka anyị mekọta ha nkari so that ekile even mgbe ụmụ anyị mfiaga they will also profit from there. Meka Ikwere ngwa aga m achọshi ka i werekwe asụsụ Ikwere jiri asụsụ olu Ikwere na asụsụ Igbo jiri gwa ụmụnne nnu ndeke na-ekwekpege ha shahụ na ndị ihe a na-akpọnye anyị wụ Usoma ka ha anyị bido ugbu kwumokwu n'ofu olu politics aside ihe na-ekewa anyị aside ihe ọbụla wụ ihe na-akpatara ya oke aside ka anyị kpọọ okwu aha na jiri ofu omume ofu olu jekwumokwu na nwete ihe anyị chọga because o nwere ihe anyị chọga wụ nene ihe anyị chọga wụ udo ihe anyị chọga wụ progress ihe anyị chọga wụ ọganihu mmanụ na mmanụ ibe
Oh, ụmụnne ndị Ikwere. When hemaka ga-abụ kere hemaka ga bụ muna aizi ha okay ọ bụrụ ke now but when chere nwere hemacha ga-ajụkwa ịmani onge my people nreshiri of people ale on one particular land of nreshiri dale because of bereru ayantu action price because those my brother basically let's use the word ignorant so kebere di ale that time at all kebeji ahini hotel vuru some women so by the end of the day to call it long story short kedi ay ngo so from there na kebelu so manzo de alenga nsere eshiwe no bohigri bohe no ya we rekwele male ozimali we na ere achuru anya nwere zero and then some of my brother bought Benz that Mercedes V-boot and all the rest so many of them now sold it for just peanuts 50,000 20,000 just to feed at that moment. Ali ego ga no pele. Obuni here ni what they call it ni Madonna University. Okay. Kezi ni Fadede. So now by the end of the day kebelu so ma say ni those my brother now ni be women sense. So they wanted to rise to fight. We and my elder brother we calm the situation down. But why I brought this story, Brune? Obukere some of the doings here some of my brother maybe those bad evil reasoning. But to me, right from time Mezoga, my mentality boko I go to because both my schooling and all the rest, we lose some menim homa, they helped me. Anlam hikuru mana kamgwa gi. Ihon ndo ọbụla nọ na developing town. Ndo ọbụla wo obodo ha je receive mmanụ. Ndị ọbịa ji abịa na nke hụ ji azụkwa n'ala hụ o tọrịrị ebe niile mana ndị ngwa ji asọfa ihe na-akọ na ndị ngwa ndị ngwa ji akpọkwanụ ndị bịara abịa ụmụ ọhụhụ ndị Igbo bịara abịa ụmụ ọhụhụ ọ bụ tawo ndị Owerri municipal jikwa na asọfa the same thing ha ji akpọkwanụ ndị Igbo ndị ọzọ bịakwara abịa gịnị ụmụ Isoma ị na-ata so eta na ka ọ dị ebe mana Ọnịcha na asọfa the same so ọ na-adị ndị mbịara ma asị bịara ma ebe ala n'ụwa ị na-ata so ọwụ ụmụ Ikwere ụmụnne m unu etekele ya serious unu etekele ya personal see that na onye unu resara bịa pụtazi otu ahụ ka ọ dị na Ngwa that is na Abia State otu ahụ ka ọ dị na ebe niile ndị nwere city otu ahụ ka ọ dị gburugburu so ọwụ na-ekwu because ụfọdụ maybe okay na chere akwa na the same Imo State kwa ka ụfọdụ ihe awụ personal dealings so but abịazi buru ya in order to tarnish ihe a few people ọwụ Igbo niile o nwere ndị na-asị Mbaise onye Mbaise ya kwesị ịbịa n'ụlọ but ashashi the greatest people the best people the finest people who ga-emere gị ihe gịla ha eme business ya work ihe ekpe ekpere ma ụmụ nwaanyị ha ịlụọ nwaanyị Mbaise ga-ahi ụra yes na ịlụọ nwaanyị Mbaise ga-ahi ụra ọwụ ịlụtala nwaanyị dịkwa mma ebe niile but nke ndị Mbaise wụ ekwe na onyinye amara but ị ga-ahụkwa ndị ga-apụtasị gị onye Mbaise na agwa bata n'ụlọ gị onye Mbaise bata n'ụlọ gị ihe awa ashashi ihe awu ezigbote ashashi oke ashi ihe awu onye yala onye Mbaise mere business maybe in order to malign in order to tarnish person image ya ga gbariwa ihe awu individual talk it is not a generalized talk we don't stereotype now taa ka ọ dị onye Ngwa ndị bi na Aba bezon bi na nke ndị Ngwa o maybe onye Ngwa landlord ha ma resi ha ala ụfọdụ individual maybe gawakwa kọwa ihe ọ na-ama ị na-ata say that na ndị Ngwa gịnị ka na ha reshala ala ha ihe awashashi onye nọ na town ga-ere ala ma onye ahụ eresi gị ala ele no tisha arụ well ihe reziri ezigbo concern and aga m ewega ya ebe aga m ewegara ya ndị Igbo aga m ebido program ga-eme ga-enye orientation actually na ihe gbasara ihe so bet nwanne hapụsị ya sete
that he wanted to cause scandal. Lee ihe awo apụ. And then my brother really Apụ ebe ahụ. Apụ ebe ahụ. Onye ọbụla na-ere ala, onwe onye na-ere ala. Ọ bụrụ na town bata na, ọ bụrụ na township enwe massive development na ngam, enwere ala m ga-ere ere. Ụmụ Igbo ndị ọma, ụmụ Igbo ndị m ji aga mba. Ụmụ Igbo ndị si m na m kwuru na mgbawa mgbalaga. Ihe awụ ihe m na-ewetara unu. Ihe awụ ihe anyị ga na-eme, anyị ga na-aga na-eme engage ụmụnne anyị ndị oyibo ga-akpọ disgruntled, ma ọ bụ ndị nwere a certain maybe ihe akọrọla ha na-awụ ezi, but ha ewere ya ti n'obi si ụmụ Isoma, ụmụ Igbo, ụmụ Ikwere, ụmụ ndị nke na ndị nke ọzọ mere ihe ọjọọ. But that was all. But this program Unify Igbos Now ga na-aga na correct this historical errors. Anyị ga-eji social media, anyị ga-eji mgbasa ozi social media ji na-akụziri ụmụnne anyị si lekwe na onye Ikwere na onye Igbo bụ nwanne, wụ ofu ihe. Ikwere Igbo, Ikwere wụ Igbo, Igbo wụ Ikwere. Anyị niile wụ ofu ndị, ofu asụsụ, ofu omume. Anyị ha ewu udo na-esonyere na anyị na ihe nke anyị na-eme. Tụsasịa na ozi a, soro m na YouTube, soro m na Facebook, Instagram, TikTok, yala Twitter. Na-akwadokwa na anyị n'ụzọ niile nke unu nwere ike, maka na ọ bụrụ na ihe anyị na-eme, ma ọ bụrụ na ego anyị ji agba moto apụ aga mba na mba adị enweta isi aga, biko